Igbo dị sawo una salachi gerenu na akwụkwọ akụkọ nke tata bụ Tozdee Ahia Eke abalị 6 nke ọnwa abụọ afọ 2025. Otu onye uwe ojii ọkwa kọnstabụl aha ya bụ Dogara Akolo Moses egbuola onwe ya n'ime ụlọ ya na steeti Nasarawa bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị otu BOT PDP akụpụla anyanwụ ma kwado Udokoye ka odeakwụkwọ PDP. Udokoye enweghị ike ịbụ odeakwụkwọ PDP ka anyanwụ gwara otu BOT PDP bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị Tinubu etinyekwuola ego na mkpata na mmefu afọ 2025 bụburu tarị naira 49.7 47.7 trillion ka ọ bụrụzie tarị naira 54.2 54.2 trillion dịka ndị ọkachamara n'okwu akụrụba kwuru na egwu dịkwa. Mba Argentina apụọla n'otu ahụike mba ụwa WHO ka Amerịka pụchara bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị nkwakọrịta ngụ dị na etiti ndị dinta na ndị Fulani na-achị nnama egbuole mmadụ 3 n'Oturukpo steeti Benue. Enweghị nchekwa bụ ọchịchị ọjọọ butere ya ka Dogara kwuru bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị otu Police Service Commission ahọpụtala ndị kọmishọna ọhụrụ maka Taraba na Anambra. Unu ekwekwala ka ọgwụ ike laa ndụ unu n'iyi ka NAFDAC dọrọ ndị ntorobịa Naịjirịa aka na ntị bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. Ọ dị mma dịka o siri gbarakwuru ugbu a Tinubu ewegakwuole akwụkwọ ka ebulieri ya ego atụmatụ mkpata na mmefu afọ 2025 from 49.7 trillion to 54.2 trillion. Na-ekwu na enwere mkpa ego bịara ugbu a na nke ọchịchị etiti na-agaghị epunwu ma ọ bụrụ na akọvaghị ya na bọjetị. Ndị ọkachamara n'okwu akụnụba adọọla aka na ntị na Nigeria is entering into another round of trouble because ọ bụrụ na this man gaa n'ihu ịmazịa na deficit nwere ike karịzịa implicit na ụmụnne na ndị ọzọ. But unfortunately Nigeria anyị anụwawo ole ihe m ga-akpụ ya ọchịchị APC ewo mefuo ego. I'm telling you, the problem of this government is they don't know how to plan the economy. Since Tinubu batara, enwebeghị any tangible economic measures he has taken. The only thing this man take is tariff. Like he had brought Trump position now. Auto. Atụ oke ọzọ. That's the only thing. Onwekwe ihe ọzọ. You know? Onwebe ihe ọzọ m hụrụ ọchịchị a merela. Na ahụhụ increasing tariff, electricity tariff, oku ekwentị tariff, ahịa product tariff, banking tariff. Ọgwụla. That is the only thing this government ma. Now, tariff na ndị a niile otigara ego, he cannot say, okay, ka mma na-ejigodi tariff ndị a, then jiri more argument with the ego nwa na ọ chọrọ itinye na budget. O rekwere ego ọzọ tinyekwuo na budget. Suffering the promises of Nigeria. Ihe dịrịrị ya mfe as a president na family. Eghọtago? Then ndị ga na-atata ahụ with the promises of this country. Ọ dị mma dịka o siri gbarakwuru ugbu a Dogara ekwuole na ọchịchị ọjọọ butere enweghị nchekwa na Nigeria na ọ bụrụ na ndị chiga Nigeria, ndị chịrị Nigeria ma ndị chiga ma steeti governors ma ihe niile na ha chiga ezi ọchịchị, onye ọbụla chiga ezi ọchịchị na nkọrọ ya. As a local government chairman gị ichishi ama, as a governor gị ichishi ama, as president ichishi ama, that enweghị nchekwa agaghị enwedo ohere bata. But because there is bad government and the youths that are carrying guns are seeing how you people are wasting money. They are seeing how you people are lavishing money. They are seeing how wicked you people leaders said.
And so I say, okay, that is the problem. I want good governance in Nigeria. Insecurity will just disappear. But when you are living a lavish life, convoy giving you 20, 30, 50, you know, go share on social media. You know, and I buy now. You are inciting insecurity by the way you live, by your lifestyle as a leader. But no, you will not understand. Mmadụ puku isii ka agbara ụgbọ nwamkpi n'ime izu ụka abụọ Trump weghara ọchịchị na mba Amerịka bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị amụma Trump na-ama iweghara Gaza tụrụ anyị n'anya ka otu mba ụwa United Nations kwuru. Pati ugwu nwata nwa agbọghọbịa na-eme ihe ejije fim si steeti Enugwu anwụọla ka ọ gbachara afọ 35 bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị atụọla otu onye ọkammụta mahadum Uyo mkpọrọ afọ 3 maka nrụrụ aka ntụliaka elu 2019 na steeti Akwa Ibom. Ụmụaka erepụrụ na Niger Republic, Sudan, Chad ka a zọpụtara na steeti Niger bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation. N'akwụkwọ akụkọ Tozdee ka anyị hụrụ akụkọ sịrị Okpebụlụ Akarachi steeti Edo amalitela atụmatụ ọgwụgwọ ọrịa malaria n'efu na steeti ahụ. Senate anabatala ọchụchụ Tinubu chọrọ ịchụ ndị ọrụ INEC Resident Electoral Commissioner si steeti Abia, Adamawa na Sokoto bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Tozdee. N'otu akwụkwọ akụkọ Tozdee ka anyị hụrụ akụkọ sịrị Adaeje Obi ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na Nigeria na-emetọ ugwu ruru ndị Nigeria n'ikwu okwu bụ oke ruru ha ni ka Adeyanju kwuru. Ọ dị maka ebe eziokwu bụ na this FPPRO ndị uwe ojii amamu onye nyeri orientation. The man doesn't even he behaves like a politician. That man behaves like a politician, honestly. He behaves like a politician. That FPPRO, you know, always clamping down on freedom of speech. So that is why when you see governors clamping down on freedom of speech, don't be surprised. Police is aiding and abetting them. Police equally protect human rights. They are always afraid of politicians. I'm telling you, the police, they respect politicians more than they respect the IG. I'm telling you the truth. You know, they respect the politicians. That is why yes sir, yes sir, yes sir, yes sir. Ojo ha na politician nwere ike chụọ ha n'ọrụ, but na IG nwere ike ọ ga-achụ ha n'ọrụ. So that is why politicians say Hana police move there, arrest police without asking questions. Why will I arrest this man, sir? What did you say that this man did, sir? I got a juya. It's a shame that Nigeria has come to that level. Trump actually were Gaza Strip. But I'm to Trump get where Gaza, she America, Gaza. Can we contain the United Nations Convention? Amarom, but we'll find out. Trump jichoije where Gaza. Finally, Kaikene Akanachi State Edo, Bonye, Malitere War, Oria Malaria Nefu, na state yaho. This is a welcome development. You have tried. At least let the poor breathe. Ka ndo benye kurumendo. Odi meba ka ina pikota bambambi ho mama anya na akwụkwọ akụkọ bịara gị kpọmkwem na Nsonkwa Ọchịwọ cheberim na TikTok Nsonkwa Ọchịwọ nakwa official Nsonkwa TV na YouTube. Aga m ewetere gị the next video wụ nwanne anyị nwoke aha atọrọ kpọmkwem na ebe oforola. Think I go to the next video. Ndewono.